ịtọ atọ ka e kwuru na ọ bụ onyinye si n'aka Chineke nna abịa ma bụrụ ngọzi nyere mmadụ. Ọ bụ ya ka ndị Osajindu family n'ọkpụ nọ ire obosi egburo n'oge imerube mmemme ọgbụgba afọ 80 nke nne ha bụ Oriaku Elizabeth Chigo Osajindu na mmemme ịtọ ọgbụ obosi nke afọ 2024 ka anyị kọwara gị ka o si gaa. Ndị be Osajindu na ọkpụ na ire obosi mmemme nọ na-aga n'ihu n'ikem ebe ndị enyi ezinụlọ ndị ọrụ na ndị na-echere ha ezigbo echiche gbakọrọ ịkwanyere ya bụ mama Osajindu gbara afọ 80 ugwu. Ya bụ mmemme bụkwa nke a nọrọ na ya wee na-efe nru nyegara Ogbueshi Elizabeth Osajindu ka ọ na-agwazi ndị ntakọ ABS okwu ka Ogbueshi Osajindu kelere Chineke maka idebe ya ndụ ya na ezinụlọ ya ka ha soro bụrụ ndị toro ọgbọ ma sonyekwa n'ito ọgbọ nke afọ a ya nakwa maka ọkpụrụkpụ ego ụmụ ya wepụtara iji wee kwanyere ya ugwu rịọzie Chineke ka ọ gọzie ha nke ọma. Ogbueshi Osajindu kpere ekpere ogologo ndụ nyegara ndị niile bịara iso ya nwa aṅụrị ọkachasị ụmụ ya. N'okwu ha dị iche iche ka nwa nwoke izizi ya bụ onye na-eme mmemme ịgba afọ 80 bụ Maazị Ọgwụgwa Osajindu na nwa ya nwaanyị bụ Oriaku Nonye Agụ kọwara ha si mba ofesi United States wee bịa iso wee kwanyere mama ha ugwu bụ onye ha kelere Chineke n'isi ya na ọ debere ya ndụ wee ruo afọ 80 ma rịọzie Chineke ka ọ gaa n'ihu nye ya ogologo ndụ na ahụike. A nọrọ na ya bụ mmemme wee waa achịcha bekee bụ nke Ogbueshi Osajindu na ụmụ ya na ụmụ ya gbakọrọ aka ọnụ wee waa site na Obosi. Abụ Ngozi Obileri.